Enwere ezemazụ ahụ otu m siri kọọ diọkwara Mbiagịrị. Ezemagịrị were nwee uturu aha ọzọ bụ Eze Doka. Uturu were mụta mụta Eze Jiọnụ. Eze Jiọnụ were mụta Eze Meazụ. Eze Meazụ were mụta Eze Agụ. Eze Agụ were mụta Eze Onyeji Emeli. Eze Onyeji Emeli were mụta Eze Aịka. Eze Aịka were mụta Eze Ugo. Eze Ugo were mụta Eze Arụkwe nna m. Nna m were mụta m. And a na-eji agba eji aka ọra were achị onye ọbụla nọ n'oche na nwe oche na m nọ nwe ga-eshiriri ọzọ zaa oo. Were buru ọfọ nnoti, ọfọ anụ nnoti anụ bụ ọfọ Mbiagụ na ụlọ ngana ya bụ a na-echi eze echi, anyị na-amụ ya amụ, mana amụ ha anaghị n'obi na ewere nnoti kpaghị n'aka. Nnoti anụ bụ ọfọ jigidere uru ala, ọfọ uru ala niile. Ọ ya domere arụsị nọ n'uru ala a na-akpọ enem. Enem ahụ na onye buru onye domere n'obo Mbiagụ, ọ bụ ya bụ the patron deity of uru ala. Eze oke osisi, ekele gị. Gị kpọrọ ndị obodo sere ugo n'aka ebiere m oke osisi na ndị gọọmenti na ndị eze niile. Unu ezukọrọ abalị chukwu n'aka. Okwu mmiri ọkpịrị n'ọnụ ka mkpọrọ jiri bịa n'elu oke osisi. Gị bụ nwoke oyibo bụ mara sị na gị ga-abụ ochi ojiri ọzọ niile. Ị ga-achọ obodo bụrụ obodo niile ji nwe obodo ndị nwụrụ anwụ na ugo na ahụchi n'aka. Ọ bụ kasị akpa akpa m n'usoro n'owe agụmanụ ụdị ga-agụmahụ egwu ego inyere aka. Eze ego osisi na-ebedu nwoke zụrụ ọgụ akwala bụ iri eze na ọmasị n'obodo si n'ike. Ọ bụrụ na ọ ma chiri ụmụ obodo ji ekpọ na wetuo ya na ọ ga-abụ eze ebe ha na ile ndụ obodo lapụ otu onye ha ọ bụrụ ezi mmadụ jide na akara onye ahụ bụ ezigbo mmadụ n'iru Chukwu n'anya. Ihe Chukwu ji were eze niile emebe mere debe oke osisi na ọ ga-abụ na eze ga-achịgide anyị ruo mgbe anyị hara ya aka. Oke osisi, Chukwu abịa manye nye gị ngọzi n'aka ịkpọrọ ụwa niile bịa ihe ṅụọ ibe na ọgbakọrọ ebiara gị. Mụ na gị dị ekpe m ọ bụ nke iziri ozi sitere na ewerezi obodo ndị m bịarala aka ebiere gị nnọọ. Nwa ọ bụ nwoke jụrụ ka ekwu eziokwu n'anya, ọ na-ebi ikpere ezie ebe na obi eze bi ihe ụmụaka mejọ kwa ụmụaka gwaghị ihe ha mere eme. Nwata kpọrọ ọnụma bụọ arụ n'aka ọkpọ ya sị na nke Igbo harụ ọ bụ ya bụ eze ha na-ama na ọ bụ eze eziokwu. Ọ bụ eze oruru chichi ọṅụma nkwụ ọṅụjọ kpewe nwa ogbenye n'ahịa ọtị nwa ogbenye n'ihi na ọ bụ ngị gị ihe ruru m na aga m enye ya n'ihi na aṅụrị m nkwụ chichi nke ahụ abụghị eze nne. Eze oke osisi ọtụtụ ka ịkwụra gị n'aka. Chukwu abịa maja enye gị ngọzi ro. Ebe ejiri bụrụ eze onye uhu ala na-esi ekwu ikwu n'uru ala me na ha dị na mma na abụọ. Eze Chukwu nnọọ. Jizọs nwere ekele eze nrana nrana mbịa ga-ebeterete oke mbube eji aga mba ekele na m ha were kelee ọkaịka mee eze ọkaịka mbe eze ụgbọ ọnya mba a na-ekele ya ekele kelee eze eze ome dimkpa ka nne ọchị na nwata anyị kelere ya o mmanụ galiela na-ewu uwe nọkwa ha nso ọ dị na mba ma na ekpere kwa nọkwa ha nso mmanụ gọ ụmụnne ozuome ụmụnne ozuome ụmụnne ozuome ọ dị na mba mba na akpara akpa nwata lere enwe ejeghị ọnụ agbalagwa ngele kiri ngele ṅụọ nru na mbịa gozite.